Welcome again to Igbo History TV. This is Chisona Tugo. My people, this video I'm about to show you now is happened in Enugu. This man was is an Igbo man from Anambra State. He built this lounge, maybe eatery or something like a mini hotel in Enugu, where people come and eat. This from the video, I understand that the man in question is a commissioner named Uchanya. This Uchanya came and demolished all the building without even his permission around 2:30 in the midnight. Nevertheless, the governor's warning. The governor has earlier called him to open that launch, which he locked before. Yes, he locked the launch. He locked it for no just reason. He locked it just to punish the owner, or maybe because he's not from Enugu. He locked the launch. Yesterday or the day before yesterday, he came and demolished it. I want you to watch this video. If you're not an Igbo man, this is the reason why I explain this in English, so that you will understand what is going on in this video. This video is about this video happened in Enugu yesterday. This thing happened in Enugu yesterday. A very big launch that was demolished by one commissioner in Enugu State Government House without the governor's permission. This launch was demolished. In recent time, our people have been encouraged to come home to build and develop our land. And these guys are among the people that came to invest in Igbo land. This is how people have been discouraged from developing their own land. Just for example, now I came to Owerri or any other place that is not my state or Onitsha and build something like this, and somebody come and demolish it. This guy gets a lot of investment in other places, and they're still there. But the one he invested in Enugu is being demolished by what is all these politicians doing in our land. Most of these politicians are our problem. How can you come and demolish something that cost somebody millions of naira to build just 2:30 in the night? Where have you seen such thing happen? No, it has never happened anywhere else. How can you demolish somebody's building around that time? You chased away all the workers, more than 65 workers, your people, you have that have been employed there. Eh? Now you want to make them jobless. Nevertheless, all the high cost of living that we are going through, all the harsh economy, everything is hard. As in to eat is a problem to some people. See how you demolish the building and make them jobless just in a twinkling of an eye. Tomorrow they will start stealing or doing all this criminal act, and you'll be blaming them, whereas you are the one that made them jobless. I don't think these people have the well-being and good and well-being of the people at heart. This is too bad and must be condemned. I want you to drop your comment on what you think about this video in the comment section. Don't forget to subscribe to this channel if you have not subscribed. Share this video. Thank you. If Imabia Sige come and invest in it, please, please, please. Please, everyone, very important. Now, Governor, I got watch video. Don't move again. Don't move anything again. Imone, men Lagos. I say, come home and invest. Okay, I say, get up to Lagos. Get up to Lekki. Get up to Abuja. Only open na watch video. Share the video. Arune men Enugu State. Nnukwu Arune men Enugu State. Enugu bụ nke nsi bụrụ ebe mbi. Unu na-anya bụ one old man a na-akpọ Uche Anyanwụ ya. Onwe one old man onye Oji River. Afia bụ Uche Anya. Before nkwubi feme Uche Anya. Ị ga-anwụ ọnwụ ike. Uche Anya onye isi ndị Capital Territory. Ana m asị gị na Enugu ga-etigbu gị. Uche Anya ama m na ị na-anụ ọnụ m. Uche Anya ọma ndịrị gị na mma. Biko nụ, achọ m ọnụ mmadụ, biko. Ebe a na-akpọ Brick Lounge n'Enugu.
Ebe na-agba Brit Lounge. Our governor bụ Dr. Peter Mba winner election. Anyị niile kwadoro our governor si ama Enugu a ka ọ dị mma. Ka Enugu a bụrụ capital anyị Igbo ọ bụ. Anyị kwete wee deliver our governor. Onye nwe ebe a. Ife alụrụ ebe a si ya lụọ ya na Lagos. Osimba na asa akụruo na amara onye kpara ya. Onye a wee buru ego niile ọ gbatara na mbọ n'obodo oyibo. Rapụ Lagos bataba anyị Igbo. Gọvanọ anyị wee mee nwoke onye isi capital territory. Onwe oge nwoke a chọrọ ịga ana. Ife ume a na-agba Uche anya. Mme post foto ya. Ndị nwe ebe ekwere eresi Uche anya ana. Please, no noise, no noise, no noise. Audience. Enyi m nwoke a wee bịa lizi ebe a for 20 years. Ruo arguably the best lounge enwe n'Enugu State. Uche anya si na na-agba egwu ebe a. Uche anya bịa sịlụ ebe a. Na-ebuzi na anything again. Be silent for some time. Biko. Biko. After ka Uche anya bụrụ ọnụ sịlụ ebe a. One house. Stop. Stop. Who is this man? When the pull on this man ever, obi ever. Who go is sure the grandma? One crate, on our cousins. What put on ya? Please, people na check and kuoku onogorum. Put on one guy that you man you put on one eba. Bikono. Leave this place. Naria botola. Mama ni zire naria botola. It's okay. Because one house, people are watching. One house. Audience. Because Uche anya bịa mechie ebe a. Uche anya onye ojiri for abụrụ ọnụ mechiri ebe a. Ndị nwe ebe a wee gboro dokumenti niile ha nwe jebe na gọọmenti. Enye ha terms and conditions a ga-eji wee mepee ebe a. Stop, please. Every conversation goes in here. Corrupt people itinye onwe gị na nsogbu. Governor anyị na-ekwu maka ya na watch, please. Emepesiri ebe a. Si ndị a na-ama na-akpa egwu ebe a. Ndị akwụte na-ama na-akpa egwu ebe a. Pupu speaker niile nwere ebe a. Uche anya. Sikwa na ebe a ma exist again mechie ebe a. Uche anya local business ya for close to 1 month. Ife niile dị perishable enwere ebe a mebisie. Mụnwa jekwuru gọvanọ Enugu steeti, gọvanọ Ndigbo Mba. Ejem na gọọmenti house but office asebula ana. Nsi nwanne m good afternoon. Osi m okwulu ọra ka ihe ọ ga-emerụ m. Nsi Your Excellency, biko mepenu Brit Lounge. Ma nkwu ikwere Enugu na ị ga-eme investors ka adị comfortable. Na ị ga-edi risk every barrier. Enwere investment na Enugu. Governor Isimu na eberi abụ ka people may invest in Enugu. Ka ọ ga-esi mechie nke na-eme exist. Governor wee gbaa Uche anya by 4 p.m. Si ya Uche anya open Brit Lounge. Uche anya mepere ebe a. Uche anya gwara ndị a gwa ndị nwe businesses na Enugu na governor is small boy. Ihe na gwa gị ndị nọ na meeting a ebe a. N'oge ọ nọ na state assembly ka ebe governor nọ. N'oge ọ gọrọ ụnọ na Georgia ka ebe nwanne m nwoke bụ gọvanọ nọ. Uche anya nọ n'iru ndị mmadụ kparịa executive governor of Enugu State. Nse nyalụ nwanne m voice note. Si amụọ nwoke ya bụrụ nwoke. Uche anya bịa n'ime abalị ka time o ji mepe ebe a. 2:30 a.m. Mgbe oge o mepere ya emepe. Ebe 2 ime abalị.
ebido business ebe a ka gọvanọ nyere ọda uche anya jebula ala m tinye ebe a ine anya na-achụ na-aga adagbu ya ala m dịchi ya ndị mmadụ ju ebe a na-eri na agbanye ara ma onye ọbụla gbaba ọsọ kemgbe onye abịa mee investment n'Enugu this man ezube ike this man n'ebe a bụ onye Anambra steeti ndị Igbo bụ ofu emecha mebia na ọ bụrụ onye Enugu this guy n'ebe a dịgo frustrated onye atagbugo onwe ya n'afọ gọvanọ anyị si mụ gwu ya gwa uche anya enwe ihe dị ebe a jọrọ na drawing si tinye ya ọrụ na-esemi ya uche anya nọ na-threaten ndị a for more than 2 months eruo n'ime abalị ụnyaahụ ebe 2 o'clock midnight 2:30 a.m. afụbe m ebe eji ime abalị demolition na mmadụ ebe a bụ 65 workers na alụ ọrụ ebe a 65 workers ka e nwere ebe a ebe 2:30 ime abalị listen ka uche anya kpọ ndị mmadụ bịa ebe a chụpụ onye ọbụla na-anọ ebe a demolish ebe a ife anyị na-ajụ bụ na uche anya si na onye nwe bụ gọvanọ Enugu steeti ka onye na-ekwu ewochi ya biko please ebe anyị nọ ebe anyị na-eri nri n'Enugu ebe a bụ Brit Lounge ka onye isi ndị Capital Territory because ka anyị na-apụ ebe a na ka anyị na-eji gọọmenti haus a sị na okenye ada nọ n'ụlọ eruo nwụọ n'ọgbịrị enwe 65 workers ebe a ma ụlọ a na-edemolish na Lagos afụbeghị nke emere n'ime abalị polisi na ebe a ru 100 n'ime abalị ọ bụrụ na ha niile nọ ọrụ sekuriti ama ndị n'Enugu ana m ajụ onye sign authority eji buru egbe niile dị n'Enugu bupụta n'abalị let me go around the careful ihe niile dị ebe a everything dị ebe a finished ihe na-anya bụ fridge enwere any crime this man committee crime ya bụ na o mere invest n'Enugu uche anya si na ọ ga-akwatu ebe a na gọvanọ chụọ ya na uche anya ịkwaturu ebe a gọvanọ ga-achụ ka ndị ị ga-anwụ ịmalite na na ha ya ese achụọ gị nwere ụlọ na Georgia ọ sị gị na nwunye ya nwere agba na polisi uche anya ị ga-anwụ nwanne ka eje gọọmenti house let's go to gọọmenti house biko onye ọbụla everybody